Orema umu Igbo ebe ọbụla ụnọ wee krema ana m asị na ọ ga-adịrị niile mma ọnụ ama nna okenọlụ anyị na kpakpando bụ ije n'ebe ọbụla a na-eme mmemme maka ịkwalite omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche maka na omenala Igbo ga-adịrịrị okenọlụ anyị bụ ebe ọbụla ọ na-ada anyị awụshia wee na-akọwala ya unu na na-egosi unu ebe anyị na ugbu a bụ na aka m na-atọ ebe na Nando ka anyị nọ kpọmkwem na nke Odumodu dibịa kara aka dibịa were obi dibịa na obodo dị iche iche o were ya na Nando na Anambra obi afa ya dịkwa n'obodo Enugu kpọmkwem ya mere o ji bụrụ oke dibịa kara aka na mmemme ịgụ alụsị ya nke o bidoro tata ka anyị nọ na ya na obi ya kpọmkwem ebe a na Nando ka anyị nọ kpọmkwem maka na oke mmụọ ọ na-eme ya kwa afọ nke afọ a ka anyị nọ n'obi ya iwetala unu ka o si aga na Nando kpọmkwem n'aka m na-atọ na ebe a ka anyị nọ anyị ga-ejebe ozigbo ije wee gosibezi unu wee fụgbazie ka ihe si aga na ka ọ ga-esi aga ụmụ ihe a niile a ga-emegasị ka a ga-ewetara uchichi na-abụ mkpụrụ ụbọchị na-abụ ka Odumodu na onwe ya Ogwulu Amarabe ndị Nze ji kwadosie ihe ike ji chọọ ime ya wee bupụta ya nke taa na-ebido na mgbede a n'abalị a echi emebezia dịka o kwesịrị mana ịmụ ihe a niile ka anyị ga-egosi unu dịka o si ada cheta na abụ m Chizani ngwa ka anyị gaba ozigbo wee jefu ka o si ada ọ bụ na obi Odumodu n'afọ ka ihe si ma a na-akwado ya akwado na-akwadogosi ụmụ ife ka e wee bido ya Odumodu na onwe ya Ogwulu Amarabe ndị Nze odogwu mmụọ so ofu dibịa were obi afa n'obodo dị iche iche o were ya na Nando wee ya na Enugu kpọmkwem obi afa ya ekelere na Odumodu Ogwulu Amarabe ndị Nze odogwu mmụọ ịfụnanya ka ọ si dị ọkwa ihe ebidogo anyị na-akwado na-agwa ha na ọ bụ na aka m na-atọ ka anyị nọ kpọmkwem aka m na-atọ na Nando na obi Odumodu biko kenere anyị ụmụ Igbo a na-afụbụ gị n'ụdị ọzọ mana afụkwazi gị n'ụdị ọzọ na-ekene unu bụ ọzọ Ogwulu Amarabe Alusi Odumodu kemgbe na Nando asị m na taa na-enwe bụ nlado ụlọ alụsị m na mmemme omenala iri ọnwa isaa Igbo ji ege taa na-enwe ka anyị na-akwadobe ya n'uhuluchi taa na-enwe bụ eke bụ ụbọchị abịa eke bụrụ 7th of November 2020 ọ ka anyị si eme ya ka arọ ọbụla rana anyị na-eme ya kwa arọ every year ka anyị na-eme anyị na-ekene Chukwu ike abịa mme na aja na be anyị ka o si wee duo anyị wee jee anyị wee mechie niile anyị mere na arọ wee luo mgbe abịa Igbo ji agba Krismas bụ ọnwa isaa na ọnwa isaa ka Igbo ji eli mgbe aka m ji elota ma nna anyị ma nna m ma nna nna m ma nna nna ndị ọzọ niile ana m achịkọtaba niile ọnụ na igulube wee na-enyebe nri wee na-asị na ọnya ka anyị na-eme taa na enwe bụ eke na echigbo Ogwulu Amarabe ndị Nze ọ ga-abalị gị agwa m ha na ibinyere na ọsọ gị bụ dibịa were obi afa gị n'obodo dị iche iche iwere na obi nna gị na Nando wee jekwa na ala Igbo na isi obodo Igbo dịka esi ekwu ya na Enugu wee gwunyekwa chinchim ka ụwa niile wee na-aka wee na-ahụ nsọ nke a ka iji dị iche mana afọ gị n'ụdị a aka ga-afụkwa gị n'ụdị ọzọ eziokwu ịma na unu bịa jide m na ụbọchị Damascus ma ọ bụrụ ndị oyibo ha wetere m ụbọchị Damascus jide m na backyard ebe njem ịga toilet ha nwụrụba m mana ihe anyị na-eme na-asọ toilet nsọ epijebụrụ m ọnụ nke wa ya abalị nwanne nke m Chizani udo dị nwanne m ọ dị ma o wee bụrụ ya ndị mmadụ na-ahapụ abatasị ewe ndị nọkwa wee na-ahụ ịma na ịbịa na be ịbịa na obi dibịa ị ga-afụrụ ihe o ji bụ dibịa o butue na nzu ọjị nọ ya ndị na-eri wee na-eri ndị nkụ wee na-aga ihe niile wee na-eme dịka o kwesịrị ịdị maka na obi Ogwulu Amarabe ndị Nze bụ ebe ọ ga-abịa ịbata
anyị na-akọrọ na ndị niile na-eme omenala bụ ịbata na nke ha oriri a na-aga ndị mmadụ a na-enwe anwụrị dịkwa ka esi buru ma ọkụkọ ma ihe ndị ọzọ dị iche iche wee na-awụchigasị si obodo dị iche iche wee na-awụchi ka o wee dị ka ihe a na-eme. Ndị omenala bụ ndị na-enwe anwụrị kpọmkwem, ihe ọbụla ha na-eme anwụrị na-adị ya, onye ọbụla na-eri wee na-aṅụ wee gosi na omenala Igbo mara mma nke ukwuu, omenala Igbo dị mma dịsie ya ike. Anyị wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị, lekwa n'anya fụ ndị lọlọ lọlọ na onwe ya na-apụta a na-egosi ya ihe eji bịa na ihe ndị ọzọ dịka a ga-esi wazi ya. Ọ ya bụ lọlọ Odumodu na onwe ya Ogwula Amarabe ndị Ize ha na ha abatagasị otu a ka esi akwadobe mmemme pụrụ iche nke Odumodu kọwara anyị ugbu a. Ndị mmadụ na-abata na-akwadosi ọ na-anabatagasị ya n'ụzọ pụrụ iche. Ị ga-ele ya ị ga-afụ obi afọ ya na Nando. Ebe a bụ ebe dibịa Odumodu na-agba afa na obi ya n'aka m na-atọ na Nando. Nke a bụ obi afa ya. Ebe a ka ọ na-anọ na-afụgasị ụmụ ihe m ewegasịrị ebe ka ndị ọzọ niile na-abịa agba afa esi obodo dị iche iche awụchi ebe a wee na-agba afa na obi Odumodu na onwe ya. Nakwazi ọsọ ụmụ ihe edebasịrị ụmụ ihe dịka ụmụ ihe agụ na ihe ndị ọzọ niile eji alụgasị ọlụ aja achụ aja ka ọ wee na-adị mma na-emegasị ụmụ ihe dị iche iche. Cheta na ihe anyị na-eme bụ ịkwalite omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Ebe ọ bụla ọ na-eme anyị na-awụchi ebe a ka omenala Igbo wee dị mma, maka na omenala Igbo ga-adịrịrị. Anyị gosi unu nke a bụ mbido. Ndị mmadụ ka na-abịakwa, ọkụkọ na-abịa, ndị na-eji ji wee na-abịa na-ejiwa ji wee na-awụchi ile afọ ka aji wee buru ji wee na-awụchi. Ụmụ ihe a niile bụ ihe a ga-eji wee mee mmemme a tata nakwa echi ka o wee gasịa agasịa. Ya bụ anyị ga-adọbiri ya otu a wee jezie ka o si eme niile. Anyị ga na-egosi unu ndị ji ewu ụkalịzịrị ewu ụkalịrị, ndị mmadụ kalịrị, ndị ka na-abịa ndị chi ewu eji eme ife ka jikwa ewu wee na-abịa. Ndị ahụ niile bụ ndị ka na-awụchikwa maka mmemme nke a na-eme n'ụbọchị nke tata. Na efi Igbo dịka esi eme ya n'ala Igbo, efi Igbo a ga-eji mee ya ka ọ na-abata ma ebuni niile na-awụchigasị ka o wee dịgasị ya ka ihe a na-eme. Ụmụ ihe a niile bụ ihe a ga-eji wee mee mmemme tata na obi Ogwula Amarabe ndị Nze, dibịa Odumodu, dibịa kara aka n'ala Igbo niile, dibịa were obi afa ya n'obodo na-abọ n'ala Igbo. O were ya na Nando wee wekwa ya na obodo Enugu na Amechi kpọmkwem. Ya bụ na anyị ga-enwe anwụrị taa maka na Odumodu bụ ya anwụrị. Odumodu bụ onye anwụrị ka onye si emebi ka ekwesị akpọ ya ekwe a niile. Ihe a niile ga-asụ tata n'abalị a. Ihe niile ga-eme na obi Odumodu Ogwula Amarabe ndị Nze, odogwu na onwe ya mmụọ na-abụ. Anyị gakwa na-egosi unu ihe a niile na-aga. Cheta na abụ m Chizi Ani, ị na-ekiri Kpakpando, maka na ebe a ka anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche wee na-asị na omenala Igbo ga-adịrịrị, ọ ga-adịrịrị. Ngwa ka anyị na-adọbikwara ya na-egosikwana unu ụmụ ihe ndị ọzọ ka o si aga, ka anyị bidozienụ gozibezie unu ya ka o si agagasị. Ebido na ọkwa gwara m unu ọ na-ebido nwayọọ nwayọọ. Ndị ogene egosi unu nke a bụ igosi unu nwantị ihe gaga eme na obi dibịa kara aka, dibịa Odumodu. Anyị ga na-egosi unu wee na-aga n'oge na-adịghị ngwa. N'oge na-adịghị na-afụbazi ụmụ ihe dịgasị iche iche ka o si eme na obi dibịa Odumodu Ogwula Amarabe ndị Nze. Abụ m Chizi Ani, Kpakpando ka ị na-ege. Ndị ọra bịara anyị olu na Igbo bịara anyị maka mmemme Odumodu na-akwado. Anyị na-ebido n'abalị ada n'ọgwụ anụdi asị m niile biko dododo gbanụ m nzube na Nando den na mata anịwa maka na akachi agwaji olu wee na-atakọ wee vụla akpa agwa. Ọ gwara aka nya aka ka aka ya eto ogologo. E were ikpu ọbụla ikpuru ụkwụ nya ka eji wesị na onye isi anara aza na-ene onye ngwụla anara aza akwa akwụrụ.
chukwu na ọkwana ka na-ekwutasị n'ihe ọma ya emelu Igbo n'olu dị abịa mta ihe ọma ya emelu n'eke emelu n'oye Odumodu ya echekwa ndị bịalụbe gị ihe abịa be ka analụ ngozi anụ ngozi abụ ya dị Igbo ndị nke na-abịara abịanụ ya na ntị ihe ọma ya emelube maka na ejele nọ n'ụlọ ndị nke na-anọ n'osila anya Igbo ndị ọzọ na-abịara ya ndị nke jekwere ejejitere anyị nwa bụ ndị nọ n'ụta anụnwa na-eme ya na ka anyị gọrọ ọgbọta anụnwa n'isi anyị ka anyị gọ n'isi Igbo niile nọ ebe niile dị iche iche ihe ọma ya emelụla anyị o onye isi anara aza na-eme Odumodu ọgwụrụ amara be ndị nwanne nke m abalị nwanne nke m chiza Ija ndekwe nwanne nna gị ga-agba m ọtụ m na netwọk adịrị onye anụ ya bụ nna m ochie ọba m nne m mmanya ka o ji wee kene ndị ọbịa bịalịba anyị bụ ndị ọra bịalịba anyị wee na-asị unu nnọọ ije ihe ọma ya emela anyị niile ukwu unu ji wee bịa nkunu ya eji wee na ya amanarị ka ọ dịla anyị na mma ka ndị nwe ego nwe akpọli Chizan ọ bụ ego juu akịgbe bịa kwụrụ ego ọjọọ ego juu narụzi na ekebezie na-ekwu n'ebe a olili nwe na-eli igwe ewu ka ọ bụrụ ọgala ọrụ bụ ibe emere mgbe na-abụrụ onye meli eyisi ma nke ihe na-eme bụ igwe ewu ka ọ bụ na mmadụ metere nwe emebe nwe na-ekwu na nke ya ibidolie ịmana mụ bịara mgbe ebe a ka ahụ gwa gị sị gị na ọma bụrụ nọ na be gị n'okichin ụmụ nwaanyị lụrụ nna gị ka m bụ ma ọrụ ọzọ anyị abịa n'ọbụ ibe ya na-agwa anyị bụ anyị ligotebe ọ bụ na ebe nwe zuru oge obu napụkwa obu ebe ọzọ wosi na ibe dị mma ya emela anyị omeli nwoke omeli nwaanyị omeli duru omeli mmụarụ olili nwa anyị na-eli anyị na-abịa kwara ọra and onye bechara na anọ nwere ibe ọma dị ya nwee na-ana ma m na-ekwu onye na-abịa nye nwere ụbọchị ya nwee na-abịa maka na ibe anyị na-eme bụ ibe mmụọ onwe ndị na-agwa egwu si na ibe a na-eme bụ ibe mmụọ na ibe nwa anyị na-eme ibe anyị na-abụba balụ na nsọ na-enebe anya n'iru ma ya mara ebe iru be dị ma mụdodo si n'ebe egburu ọgwụ bụ iru ma mụ na ya ọsị onye ọbụla na-eme omenala kwụba aka ọtọ agbagọ na aka ga-agbagọ ọ bụrụkwa aka gọtọ bụ ka idebe ode na onye mara ugbo ezigbo ibe na-eme ihe ma sị na ọ na mpepe na-akọcha gị na ịmara eme na onye ụlọ na ka ị bụ nwee kwesị na ibe dị mma eme nna anyị dodo Check don't gonna take photo. Bona nka na-eti iyo Check it out. ọ na-alụ menike onye na-ala eme were ọjịlụ na ọbịa ka m nwere Haba. Emeli ali mo ngeke ba.